na-anọtụ ọ na-AdaIgbo na ụbọchị ka anyị zụọ ahịa. Ifemuka na-azụ ahịa bụ n'ụmụnne Igbo. Ahịa tata maka ide ego nzugo n'ụbọchị tata. Dịka ahịa na-adị otu a na-akọtọsi nri mepụ nwaanyị akpọrọ ọnwụ ya agbata obi gbọọ na-akọtọ iru ọmụsị m na-amara ka esi azụ ahịa. Ahịa mbutekwu tata wụrụ nnọọ abada tata pụrụ iche ma mgbe ndị ọzọ kwụ ụgwọ ya abata ọ dịgo ka ọ na-adị kọstọma bịatụnụ m oge ka na-abịa nsogbu adịrị ana m eche gị biko bịa ụdịrị iche iche bata ma mkpụrụ ọka iji mesịa ọ bata n'okwu ahụ biko bịa nne ana m eche gị anọrọ akọtọcha n'ema nke nna iru ha dịka nsị ọmụsụ n'ebe n'ahịa n'ego nzụ tata Chineke dogbuo Olise ekenekwa gị kwasa ego Ifemuka na-azụ ahịa bụ n'ụmụnne Igbo maka na Igbo amaka debe anyị nwee ihe dịka ndị Igbo abịa n'ahịa abịa n'uchu ụlọ anyị nọ ụdị ọbụla anyị nọ n'elu ụlọ n'ụbọchị tata ka anyị si azụ ahịa bụ oge ka anyị zụọ ahịa ebe anyị na-ewetara gị nke a bụ na Yambaba Content Factory ebe ọ na-akpọtụrụ ya ndị ogbe daalụ n'odebe anyị.